Thank you.
Yeah, good evening, sir. Good evening, my brother. Since morning, I bought this compound. I'm the man from Uzua. I for no get better. Your boy no idea with any. You couldn't even and then you guys so give an no more. I was coming on only with you, but start. One of the Guinness Luna. I'm a mobile. The Marcel. I'm more than wow. That goes anyway, so I'm gonna go to the one and I'm going to more money soon. I was in a Suna, no what data. You couldn't even forget so you were there, who could you wear there and kill you and I can manufacture Jesus. Because you got an Ezina Gahomaka, your money young. One and I am one, come on, I added to Aka, where he is no more, now quite on a while, where there. Dalurin Nessa, why have I got on the Fed Malagisa? Ejilane would have Dalurin Nessa. To the one I know you when even men about Tata and Zilina. I'm from Ughagwu. Isaac Ughagwu. Wow. That goes in this in Zilina and Ezoku. Any go be the gain of was my elder brother, Jopala name. Always you boy, man, all depends. Man, away I will have a chicken. I know my not I know your what Amen. Dalurin, mommy, I said, your elder brother. Chineke ga-aganiru onye kwere unu n'ezinụlọ unu. Ndị ikwu na ibe na ndị enyi ndị so unu wee bịa ka fụkwa ihe ọma n'otu aka ahụ. Ọzọ ị ga-abịakwa na gburube nna gị a abụ maka ihe ọma mgbapụ ụlọ nakwazi alụmdi na nwunye. Nke a bụ ihe anyị na-ekpe n'isi ezinụlọ n'aha Jizọs. Anyị afago ọzọ n'ife eji malụ gị. Ọ dị ụkọ na mba. Alụrụ nne.
Please subscribe to my channel. God will bless you.